na-enye akwụkwọ ikike na a na-enye akwụkwọ ịzụrụ ihe ya bụ receipt enyeghị ya o wee na-ana onye elesi ya wee chee na ọ ga-awọgbu ya wee tibe na ọbịa zuru ya ezu kpọrọ ya n'uwe ojii na ihe ndị ọzọ dị iche iche ọ maa na nwoke bụ onye ọdịnala n'agbanyeghị ihe niile na nke ya na akwụkwọ gbasara na akwụkwọ niile bụ na Chukwu na-afụzi ihe niile anyị na-eji ekwu na ọ bụrụ na eze n'ụwa ọ bụrụ na ọ fọrọ ihe niile ndị mmadụ na-eme na eze n'igwe na-afụ ihe niile a na-eme ya bụ Chukwu kere ụwa nwoke wee bee akwa kpọkwuo Chukwu ikere ya wee si ya kpọọ igwe na ana o mechaa wee gbara ya akaebe n'agbanyeghị na ebu ụzọ kpụrụ ya wee kpochie ọ nọrọ ebe a onye lele igwe wee chee na ya emere na enwe anwụrị ebu ezie n'ihi igwe ka o wee bụrụ n'ababe ya ụzọ ahụ nwoke golo igwe kpọkuru eluigwe na ana ma ukwu mango wee gbaba akaebe gịnị mere o wee bụrụ kparara tirie nwoke na ụzọ wee tirie nwoke ụgbọ igwe ọ zụrụ wee jezie na ukwu mango ọ kpọrọ afa wee je nọrọ ebe a wee na-ebe wee ji nọrọ ebe a ihe niile a wee gosi na onye ọbụla ji ọfọ na gboo gị na mmadụ na-eme ihe ọ bụrụ na imerigide onye a isi onye a na iji ọfọ maka na ọfọ a ga-eke ikpe ọfọ na-eke ikpe eziokwu kwanụ ka ọ na-eke ikpe ọzọ dịka ibe ya bụ na ọfọ anaghị ọ bụghị ozigbo ihe mere ka ọfọ na-akpalite wee bido ọrụ mana o bido ọrụ ya ọ na-alụ ya wee luo n'isi Obiọra gị na mmadụ omenu gị ihe ọ sị gị na ya ji ọfọ maọbụ isi mmadụ na ya ji ọfọ wee mesịa ihe ahụ ọ na-ebo gị ọfọ wee gọrọ gị ọfọ ọgọnugoro gị ọfọ agụgụkwalụ m maka na o nwere mgbe onye mụ na ya nọ si na mezuo nwunye si na mezuo ọla edo wee bịa na ụmụnna bịakwuwe na mezukwu na nzuru ọla edo akpọ nne m si na onwe ihe ọzọ a sị na m mere dị anya ihe kwe ya nghọta na ya ga-ekweta mana nke oke bụ ori na ya ma nkweta na mụ zuru ori ya na ya ma nwa m ya na ya biri bite aka bifọ wee jebe ibi mụ na mmadụ ije ibi na-ayọ ha biko na-eme eme ha kwa na afọ ọkwa m onye ya si na m zuru ejiro m ego ejighọ m ọ na-agbawa m obi egwugide ya nwee sị ya na o nwere ihe m chọrọ ikwu na-ejikwere m ha ọfọ na oji ọfọ ya nakwa ote ha aka ha wee kwapụwa ebe ahụ wee jee n'elu a ndị oyibo na-akpọsịrị n'uko wee tinye aka wee bupụta ya bụ akpati ọlaedo anụ onye jezizo ya ebe a ya amanụ na onye bụla onye bụla ebubo jezo nwoke wee tie bee na ya mara ka iru ya ga-eji wee si m ndo n'ihe mere eme na nkwukwere ekwu na nji ọfọ adị n'eziokwu na nji ọfọ oji ọfọ ga-ana eziokwu wee mechaa pụta ife ọnya bụ ihe ọbụla ị na-eme n'ụwa jide ọfọ maka ọfọ obodo ihe dị ka ọfọ ọ dị ma ị ma na ụfọdụ na-abịa afta ọfọ ekwu ọfọ ụfọdụ echere na ọ bụ sọsọ oge akpara osisi wee na ụfọdụ ekwubego na-achọ ka obodo anyị dị mma na-achọ ka onye ọbụla nọ n'isi dị mma lụọ ọrụ ya ka ọ ghara iru ego obodo maọbụ ka ọ ghara idozi ka ọ ghara ka ndị mmadụ ghara izu oshi maọbụ ebe ọbụla onye ọbụla chọrọ ịchị ọchịchị maọbụ chọọ idu ndị mmadụ nke a na-asị na na-edu n'iyi ọrụ ewere ihe mba ọzọ maọbụ omenala mba ọzọ na-edu ndị mmadụ n'iyi ọrụ na ọ bụrụ na ewere ọfọ na-edu ndị mmadụ na iyi ọrụ na ihe niile ga-adị mma maka na onye ọbụla mere ihe ọjọọ aka ya na-adịghị ọcha ọga ọfọ ahụ na ọfọ ga-amaghị ikpe takwa ya afụfụ na ọ bụrụ na o mejọrọ anyị na-asị na ndị a na-abụ apụta kama a ga-akpa ihe ọfọ osisi ọfọ n'aka ejeburu igwe akpụrụ akpụ maọbụ ihe ndị ọzọ akpụrụ akpụ wee ihe onye ahụ echere na ọ bụ ọfọ ka o ji na nke ahụ abụghị ọfọ na onye chọọ ime maọbụ jiri eziokwu onye ọkara obi
na ya na-eme ihe ọma, onye mma na ya ji aka na aka ya dị ọcha na a chọrọ ịchị dịka ndị gboo si eme, na ọ bụ osisi ọfọ ka e kwesịrị ịkpa onye ahụ n'aka. ị kwenyere na emebe ya na obodo anyị ga-adị mma? emewe ya ọ ya dị mma, kama na ịmago na ori na ama jupụtara ebe niile. Mana ọ bụrụ na a ga-eji ọfọ dị ile, aka zara ya n'afọ ọfọ dị ile. Ọfọ dị ile maka na ama na ọfọ dị ile, maka na ha na-abụ je kpụọ ihe yiri ọfọ. Ụfọdụ ọ bụla igwe, ụfọdụ achọ ichi ndị eze echiche ha eze, kama a ga-akpa ya ọfọ maka na osisi ọfọ wee mee ụfọdụ ka esi eme ya. ọfọ bụ ihe dị nsọ, ọfọ bụ eziokwu, ọfọ bụ ihe dị ọcha, ihe anaghị emetọ. ọnya bụ ijiri osisi ọfọ dị ile were kwuo okwu isi asị ijebe ihe mana ikwu eziokwu ọ dịghị na mma. Ọ ya asị ọ na-afụ ya n'anya, ọfụtọ gị nụnụ ifu ya n'anya, mana ikwu eziokwu ọ dịrị gị na mma, ọ gaalụ gị. mana ndị na-achị anya ma m ji ya wee mee ha bụgoro ndị na-achị n'ime ime obodo, mana a na-apụta ewepụta ndị eze dị iche iche, na onye abụ onye eze na onye abụ ga-achị, ka ewepụgoro ndị a na-achị dịka ndị PG na ndị na-achị n'ime obodo. Gịnị mere na ụfọdụ n'ime ha na-ekwezi eji ọfọ anwụ iyi ka edo ha n'iyi ọlụ maka mmetọ aka? Mmegheri bara ndị be anyị isi, andọ ọnya nwa bụ ihe dobere anyị n'ọnọdụ anyị nọ tata. Ọ bụrụ na onye ọbụla pụtara nụ ijere obodo ozi nwere eziokwu n'ime mmụọ na eziokwu wepụta ya, iweta ọfọ were ọfọ o nwere ife emere n'ama okwe mgbe ha riri ajụ, ejere m ewee buru ọfọ ebe amaokwu dị, ewee buru ọfọ dọba, maka ọfọ a na-emetụ anọ ihe dị ọcha ka ọgwụ, enweta akwụkwọ ogesi tọọ n'ala. Ịmana ewe ndị ka anyị eweli ya, ewe osisi ọfọ, ewe ndị na-ehibe ọfọ nke ehibere ehibe. Osisi ọfọ ga-adị, a ga-emegasị ụmụ ihe kwesịrị ime, wee ndị iche na ndị dibịa na ndị aka ji ọfọ na maka ha si eme ya. Ụfọdụ na-abụ ọfọ obi, ọfọ obodo, onye achọ ime ebupụtara onye ahụ ọfọ obodo bụ nke a na isi na itozu ime omenala n'ime mmụọ na eziokwu, ọ bụrụkwa nke omenala nke arụrụ ala. Iweta ọfọ etinye ya, onye nke a nweta, ha ncha niile adịkọ ọnụ, ọ bụrụ ihe dị ka ọgbụgba ndụ na-echekwa obodo. Ọ na-apụta ofu ugboro n'afọ. Ya bụ nke amaokwe unu mere ya, onye isi tozue ime omenala, inweta ọfọ gị. Nke a ka unu mere na amaokwe? Mba, ọfọ ahụ adọbara n'anyị ụfọ ọtụtụ ndị mmadụ, ndị nna ndị ochie nna ji ọfọ n'omenala. Inweta ya, eme ihe a ga-eme, mee etinye nke gị, ekee ya, ha ncha niile. Ma ndị nke wugoro amụma ofu amaokwe ka ebupụtara. Mana ife ndị ụfọdụ ji agbara ya ọsọ ugbu a, ọ na-eje ewute ebe ụfọdụ ga-asị ebupụta ya maọbụ eweta osisi ọfọ maọbụ weta ihe dịka ọfọ, ụfọdụ agbaba ọsọ si na ha ga-emetụ aka na ọ bụ igoro alụsị, na nke a bụ ikpere nke a, na ha dị eme ụdị ahụ. Mana ebute akwụkwọ, ọkwa mmadụ dere, ọkwa mmadụ biri, ọkwa mmadụ mere, ha si nọ nke a ka ha ga-esoro. Kedu onye na-awọrọ ibe ya? Gịnị ka ha na-agbara ọsọ? Ịma na ụfọdụ na-eji aghụghọ agbara efe ọsọ, nganga ka oke eji agbara efe ọsọ. Ogwu dị n'ihe a, maka na ụma na ọfọ ahụ anaghị eme ebele. Ọfọ abụrụ onye a na-emetọgharị emegherie ya anya, maka na ị na-eme ọ na-ekiri gị, imechie ọmago ebe isi eje. Maka nke yiri m egwu bụ na a ga-ana ama okwe mbọsị ahụ ha bupụta ọfọ, ọ bụrụ ihe ụfọdụ tụrụ anya bụ ihe mebere nụ, ha wee tụọ ọfọ si onye ọbụla chere ibe ya ji echiche na ama okwe, ọfọ dobekwe n'ala. Asị ọfọ onye ọbụla ihe ibe ya na-eme na-adịghị mma, na-atachiri ibe ya anya, ọfọ dobekwe ebe ọ ga. Ọfọ ụfọdụ kụja ọfọ ka ndị Igbo ji eke ikpe na gboo.
o wee bụrụ ihe dị mma ka obodo gaba n'iru. Ọ bịara, anyị na-abịa. Okwu ka dị ya, anyị na-abịa. Nwanne gị nwoke. Best scoop of tasty nourishment. Do you wanna feel the groove? Do you feel the nudge to move? Gonna put your world on cruise when you listen to the news. Oh yeah, solid, solid, you become solid. Do you know the Solid 100.9 FM can help you get quality production at